Ọhaneze ekene m unu, daalụnụ. Afa mbụ Nwaada Chidera Ifedimma Chidozie. Abụ m onye ezekwa bụ Tolo Nnewi n'okpuru ọchịchị Nnewi North Local Government, Anambra State, Nigeria. Ihe mpụta n'ụbọchị nke tata ka m bịa gwa ndị Baịbụl maka asụsụ Igbo, ọkachasị ndị nne na nna ndị ada akụzi ụmụ ha Igbo, ndị achọkwa n'ịmanụ na asụsụ Igbo dị mkpa. Mụnwa nọ ebe a tata bụ Nwaada Chidera Ifedimma. Amụrụ m na Angola. Anọ m na Angola n'ụbọchị nke tata, na-eto n'ebu. Anọ m asụ Igbo, anọ m agụ agụ ma na-ede ya ede. Mụ na ụmụnne m niile anyị na-asụ Igbo. Anyị ji baba nkata, anyị ji bepepere. Nne na nna anyị mere anyị ka anyị mara na asụsụ Igbo mara mma. Ana m ekele ha n'ụzọ pụrụ iche. Ana m asị ka Chukwu gọzie emufe n'ụzọ pụrụ iche. Biko ndị nne na nna ndị Igbo niile nọ na ngalaba ụwa niile, asịrị pụtazienụ n'ụra, kụziere ụmụaka ka esi asụ Igbo maka na ọ dị mkpa. Ndị be anyị sịrị na onye tụfuru asụsụ ya tụfuru onwe ya. Ndị be anyị sịrị na onye mara ebe o si amara ya. Asụsụ Igbo mara mma, asụsụ Igbo na-atọ ụtọ. Biko kụziere ụmụaka ka esi asụ Igbo maka na ọ dị mkpa. Ụmụaka ndị nne na nna ha dị akụzi ha Igbo, biko jee n'ụmụ ka esi asụ Igbo maka na ọ dị mkpa. A sịkwana na ndị nne na nna gị akụzighọ gị n'ihi nke a na ị ga-asụ ọdụghọkwa mma. Kaba na-ahụ na-asụ Igbo na asụsụ Igbo mara mma. Ndị nne na nna ndị Igbo asịrị biko baba na ụmụazụ afọ Igbo, ife niile a dị mkpa na ndụ nwatakịrị ahụ. Ndị be anyị sịrị na tata bụ gboo. Ndị be anyị sịrị na ọ na-aka mma iji efife achị ewu ojii, maka ọrụ na ọchịchị Igbo ya na ọchịchị abụzie ofu ife. Ihe pụtara na eme ya ngwa ngwa emegharịa ọdachi. Biko ọ bụla ka ọ na-amụ ọnụ n'ụbọchị nke tata. Asị m ya gaziere anyị n'Eke, ya gaziere anyị n'Orie, ya gaziere anyị n'Afọ, ya gaziere anyị na Nkwọ. Ka anyị yọrọ nke a n'aha Jesu Kristi, amen. Aka bụkwa Nwaada Chidera Ifedimma, ada Igbo na Angola. Daalụ.